ọhaneze mma mmanụ Igbo Biafrans mma mmanụ ndị Igbo mma mmanụ ụnụ ụmụ onye na-ekwunu Adoram 2 na South Africa only one ofu eze na-achị obodo the whole South Africa niile ebe Nigeria na Igbo ndị Igbo niile Biafrans niile nọ ofu onye na-achị ya and ọmụnwa na ị na ha anụ maka mụnwa ịma na onye iro ka ịbụ so need them every time mpụta nsọ ọmụnwa so ịma onye na-ekwunu o nwere ife nye disturb nnu tata abịakeghị maka odo Biafra abịago we have ahịa enwego Biafra independent mana ọ nweghị Biafra ka ji bịa today ejiri m maka this boy a na-akpọ anụnụ ebe were bịa this small boy na-ezuzu ezuzu kwesịrị irespect onwe ya. Ama m onye mere this idiot dibia, ama m onye mere this foolish boy dibia na Nando ewu ohia, ama m onye mere dibia. This boy nọ na disgrace ndị Igbo ebe niile. I thank God na ọmagwụ bekee asụ n'Igbo ka ọ na-asụ, maka ọ bụrụ na ọ bekee ka ọ na-asụ ndị Yoruba na ndị Hausa ọmụ anyị amụ. Otu a ka o si bịa sigherie one time na ya jereje na nke Ebuka Obi debe ahụ na ya anaghị agwọzi ọgwụ na ya megege enye chọrọ ya 300,000 common 300,000 naira mgbe akwụkwọ ka iji wee jee na nke Ebuka Obi disgrace onwe gị mgbe onye na ego a irichago ya. Otu a ka isi akpọkọ ndị dibịa niile bịa ka ekpee ekpere soro gị kpee ekpere ka erilizie maazị Nnamdi Kanu emecha gị ime gị ka imepụtara onye ụwa mmebi onye afụfụ nkasi obi ụwa onye nkasi obi onye ụwa afụfụ wee mesị ọ ga-adị mma. Bịa my friend, asa na-akpọ gị anụnụ ebe ka asa na-akpọ ogoro kwari onwe gị ugwu na ị nweghị nitin bụ mgbọrọgwụ ka ị na-ama mkpa akwụkwọ ịbụrụ dibịa ịbụ onye oshi ibe efulefu ibe a na-efu ibe a imbecile onye Fulani tụbara nne gị mụrụgo. This boy ọ bụrụ dibịa mara ya koko ji bụrụ na dị na abịazi na Igbo this time nwee fake dibias, nwee fake dibias, nwee fake eze nwanyị dibias na ndị eze nwanyị ju na Igbo na fake all of them. Onwe nke ga solve dịrị gị one single problem. Ihe a na-arụ uwe igbu anụ ehi ndị Fulani ma ehi ndị Igbo ewu ọkụkọ a na-egbu everyday so na ọ na-agwọ ọrịa ịgwọgburu onwe gị. Prime Minister Simon Akpa take note, ideclare Biafra anyị nwe Biafra gọọmenti a ga-enwe animal human rights ka a mara ka esi egbu ụmụ anụ ọfịa na anụmanụ ọbụla nwere right to live. Ọ bụghị onye bịa na-egburisi ụmụ anụ ọfịa were na-egwu ndị mmadụ wayo. Nke a onye Jizọs na-eme atụkọchara ọkụkọ na atụrụ na ewu na mmiri eje na mmiri ejekwa na mgbada gụkọrọ ha ncha jee hụa ree. Onye na-esi họteelụ jee na nke Eze Obi ọ ga-egoterịrị ofu ehi. Eze Obi gbuo ofu onye kpụtara ehi na nke Eze Obi gbuo ya gote 400,000. Onye na-esi ndị ga-egorekwa ya 150,000. ije na nke akwa ọkụkọ ị ga-egotekwa ya 150,000. ije na nke Dr. ọsọ JCN ị ga-egotekwa ya. ije na nke Mampasman ị ga-egotekwa ya. ndị ara azụ ha bụ dibịa ji sekuriti ejegharị a na-ekiri na-abụ everyday mana ha anaghị akpọpụta n'onwe ha anaghị miss even a second. Kedu ka o ji bụrụ ofu ihe pụta ọ na-ewu n'ala Igbo ịbịa na Biafra land enwe ezigbo dibịa ga-azọ gị ndụ
nwụọ pee, enwe onye ga-egbo gị mkpa, onwe onye ga-emebidiri gị ihe nsizi mebie n'ihi arụrụ ana, n'ihi obi ọjọọ, n'ihi ịchụ ego. Ụmụaka kịta, ụmụaka starting from 50 years down, all of them fake. Onwe ofu mkpụrụ dibịa nọ n'ala Igbo fake ka ha bụ. Dibịa si nọ n'ala Igbo wu fake, dibịa and eze nwanyị nọ n'ala Igbo bụ more fake than pastors. Ịmara ya. Look at ihe anụ ebe na-ekwugheri na ya na-enye onye 72 hours ka ọ fọdụrụ. Ọ naghị afụ ihe ọkwa ya jesu ikekwe ọ gwụkwara dịta ịdị ọtọ a na-akpọ udene Chigbo Chukwuka na-ekwugheri akpa gị awụkpa you utu gbawa nne gị gbawa nna gị ọdụndụ anụnụ ebe na-agwọrọ ọgwụ. Mmadụ ọ na-ejekwuru this small boy amaghị ihe enete na-atụrụ ọkụkọ n'anya si na ọ na-agwọ ọgwụ gburu onwe ya. Ịgaji ime nke ọzọ nọ na Asaba ọka ebere ebe a na-akpọ Eze Obi, ọsoro ya dupu mmụọ ọjọọ, kama o ji agba aka nọta o were mmụọ ọjọọ gbuo mmadụ nọta ndị ara na-edisifugharị ndị mmadụ. These people just enter, all of them are all cultists. They are practicing cultists in Igbo land. They are practicing cultists in Biafra land. They are worse than cultists. They are not native doctors. They are just cultists. They are not native doctors. These small boys, instead of them to go and look for something doing, go and face the business, go to school, look for something. Don't wait for government. You must learn something to do. No, you don't want. You want to be Ezemai. You want to be Dibia. Who called you? Nobody. Dibia na ama. Ana amu dibia amụọ na ama. Ana amu Ezemai amụọ na ama. Ewu na ọkụkọ Igbo, ọkụkọ Oyibo, Hausa, ehi ndị Hausa, ewu ndị Hausa, atụrụ Hausa agwụra n'aka ụmụ Igbo nọ. Ha bịa ju na Facebook. Open Facebook, you see a lot of Ezemites, a lot of native doctors from Biafra land, disgracing our people, disgracing our ancestral land. All of them fakes. That's why they're talking rubbish all the time. So they won what this boy na-akpọ anụnụ ebe na Nando. Anụrụ na ya na igwe ayaya na-ese okwu. Ya tegodi ma apologize to igwe ayaya maka ama nnọọ igwe ayaya ga-abụ ya ọnụ. Ikekwe ọ na-asafụ ya ọsafụ buru pụọ je gbujiri osisi sọọfọ na-ekwugheri. Nkwụsịa chọọ m kwa egwu ada atụghị ị na unu gwọgburu onwe unu na ọgwụ atụgbuo unu dị ya. Fake people everywhere. You can't have any genuine dibia na Igbo anymore. Every street, every house, every corner, anywhere, even flat. Enwere dibia, enwere eze nwanyị. Onwe nke nwere isi. If you're a dibia, if you're a native doctor, you must stay in your own town and do it. You can never leave your town and go to someone's town and say you are a native doctor. They didn't call you for that job. You are a liar. You are not a pastor who can go anywhere and preach the word of God, who can go anywhere to open a church. Enough is enough. Ihe eze nwaanyị a kwesịrị ịkwụsị. Ngwa na udene, unu gwọrọ udene ọgwụ bụ nke unu si ya bụ ijele maka na na-eru ihe oruru ijele Chukwuka nke si ikpu nne na ikpu nna ya. Unu gwọrọ ya ọgwụ ọkpụrụ ọmụ mana ọrụsị Ọkịja, ụra asị Ọkịja ma ogwugwu Ọkịja, different arụsị nwere nke nwere isi. Ọ bịara ka gọọmenti nwere ya ka ọsa aka dị mma.
anwụrụ ya ka m wurie m unu na-eme dibịa ihe pụta ndị Yoruba pastors bishops all of them ha nwere dibịa na-agwọrọ ha ọgwụ na-agwọsiri ha ike ihe ọ na-eme mana ime anụ ya nwee ha private jet everywhere mana nke ndị Igbo ka obi dị emegide gị Sisi Ebuka Obi bụ evangelist Ebuka Obi na ama ya ama ọ na-ewu ewu ọ bụ onye amụma unu ekwe dizmazụ ike mana ụdị ya enweghị ike ime n'ala Yoruba ya ka eji ekwu okwu Biafra ọbịbịa Biafra ka ọ bụ unu anaghị eweta ndị biznesmen ha echọghị iweta ego maka na uche ha agwago ha na Biafra ama abịa ndị nzuzu uche gị gwara gị na mgbe Biafra ama abịa ị ga-aghọ slave ị ga-aghọ onye nzuzu were nwụọ before Biafra abịa ị mara ife ị ga-anọ Biafra ọbịa and ị ga-agwụ Biafra ịtụ ha ụtụ ọkwa ifere ịsọpọtụ Biafra anyị nwewo Biafra stakeholders in the diaspora ga-emeke sure onye wee Simon Akpa nwere idea ị na-abịa were paspọtụ na ID Biafra free ị ga-akwụ ezigbo ụgwọ ịchọ gị na ndị Hausa mewe dị ya ịlọtazi n'ala nna gị bụrụ onye furu efu mana home bụ home mana ihe m na-agwa Biafra gọọmenti enwee Biafra gọọmenti ha ga-eneba anya na ihe ndị dibịa ofu yut pụta ozu kata oshi ọsị ya bụ dibịa ofu nwaanyị pụta ọgbakọta akwụna ọtọ ọnụ ọsị ya bụ eze nwaanyị eje ha nụrụ ndị a ife a na-egburisi nnama ọkụkọ anụ dị iche iche na-egburi nkụta na-egbu ezi onweghị onye dibịa Igbo ị ga-afụ ka ọ ghara aka ahụ napụghị ehi napụghị ebini napụghị atụrụ napụghị ọkụkọ napụghị mkpi ọ ga-anapụghị ihe ndị a nwunye atụrụ gbuo ya sogụ na ndị mbụ na ndị egede nara asị mgbe ndị gboo ihe ndị gboo na-eyi izu uwe ọkụkọ oli oke ọkpa ego ọdụkwanụ ịma ihe oge o nyere mgbe anwa agụghị ego one mgbe anwa ego n'ọwọtụrụ ị ga-ekwe ọ bụrụ na ị chọọ imere mmadụ ife ị ga-eme ewute atụ anụ onye ị na-emere ife enweghị ka orakụ na mmadụ egwu onye ị na-arụrụ ọrụ ka orakụ na let me give example ọ dị ka otu maazị Nnamdi Kanu nọ n'ime orakụrụ wee sị na ya n'idiri ofu efi ka egbuo n'isi ya ọgwaji priest ka egbuo ofu efi n'isi ya ka e wee rapụ ya efi Igbo ihe o ya na-efi a once in a year ọ bụrụ ebini once in a year ọ bụrụ ngwu once in a year ọ arụsị na-ana mmadụ ife ide anọgide bụrụ ihe chekwube arụsị si na ị na-enye ma ọ bụrụ na arụsị nọ n'ọrụ unu were arabrago na-edisivu ndị mmadụ mana arabrago bụ akwari ọmụmụ ọdụ ọmụmụ unu ewere na-edisivu ndị mmadụ arabrago unu kpọọ ya ndị mmadụ isi ọhụụ ka ihe na-ewere unu were obere unu awụchichi ebe niile jee nere ebe ndị dibịa ndị Igbo nọ ndị ochi a ngwongwo na ngwongwo nwee ememe ha bụkwu ndị na-agha ara enweghị ebe ha na-eji ebute mkpọkpọ ite mkpọkpọ nka ka wujuo everywhere so na ihe ha ji eme dibịa na-ekwugheri ego ọbụla a na-asụlọtasị a ji enwe human right animal human rights na Biafra na Igbo na ana Biafra ma Biafra bịa anyị nidizi ụmụ nzuzu a ihe niile nwere oge obodo a Zulu na South Africa na-eme omenala Swaziland na-eme omenala ha na-amụ ehi ube
amawuo ya erie. Mana o nwere oge every year ka eji eme ya, ọ bụghị every day. Ị na-anatụsị mmadụ ihe. Ọgwụ ị ga-agwọrọ mmadụ with 10,000 naira isi anya nye 1 million. Ifu ordinary dibia ọ na-onwe hotels, different type of hotel, nwee moto, so gịrị inwe 5 million ị na-esi usi nkwugheri because of gịnị ịbụ an occultist man. Ị na-agwọrọ ebube agụ ọgwụ, ị na-agwọrọ DSS ọgwụ, ijikwa DSS, ijikwa ebube agụ ejegharị ka ha na-edugu. Kedu ụdị ọgwụ ị na-agwọzi? Ndị na-atọ mmadụ bịa ume ọma bụghị egbuo chọọ igbukwu na ọma gị nwa ma onye ndị ya agwa oge eje netọ ebili aka na-ekwu ọsụgụ na arụrụ ọgwụ majik a na-eme because onwe ihe ọma, is a small boy. Ọ bụ eziokwu azụ bido 12 years gbọba ọgwụ mana o rubeghị ihe. Mgbe anyị keji ama na akpa ọkwụba na ọgwụ ọbata age of 70, 75, 80 eze obi ya ọsụgụ ya nwere private jet a na-egwugharị ndị mmadụ wayo. Omenwe nwaanyị jọ ihe niile a na-azụ eze nwaanyị enwekwe ka nwere di nke jetili gbọgburu akwụrụ ike gbu ya arụta ya bụrụ eze nwaanyị. Onye di anaghị abịara ọnọdụ ọ bụrụ eze nwaanyị. Bịa asa anụnụ ebe gịwa small boy na ndụ kwari onwe gị ugwu ka mmụọ arụsị aja na be nna gị dị na igbo arịa magara etigbu ka ọ na ndụ. Ebuka Obi na-eje ego ụlọ ntị ụmụ refrat emere ebe o ruoro gị na Ebuka Obi ọ because of na onye Igbo ikwue na Yoruba sọsọ ndị Yoruba goro ga-eji aka ha tigbuo gị bifo Ebuka Obi anụ na etigburu gị maọbụ igwue na Hausa ha were dagas gbuo gị. Mana ịma ihe ndị Igbo niile na-apụ iche gị na onye Igbo ga-abụ ọyị onye na-ata afụfụ. Enwere ike ọ bụrụ onye Igbo ị na-ehe Ebuka na-emeri everything wọnsọ onwe ha na ego onwe ihe o ji gị kpọrọzi na ndụ ya, onwe fonu 10, o chejie nọmba, onwe a lot of security, ịbụzi anụ ọhịa, ịbụzi ewu, ma still as onye nzuzu ọ bụ as onye iberibe 6 feet na-eche akịka ji ata ozu ya udo ozu akpati ozu ọsọkwasị were ha maji bụ na moto nie gị akịka ga-eri ozu maka na 4 days 3 days isife gị ụzọ agbara gị ọsọ. Ndị Igbo amazi ka esi enyere Igbo ibe ha aka. Onye ọbụla na-emezi ihe ya na nne ji, ịma na mama ya na papa mbụ nwanne, ịma na anyị mụkọrọ anyị bụ ofu ọbara, ndị ọzọ si sogo unu niile na-ata afụfụ ha otorobogbuo ha ji ọkụ ala mmụọ. Very wicked souls people. Why must you be so wicked? Instead of you to help your brother, you don't have money. Your friend doesn't have money. Your brother doesn't have money. And God bless you with money instead of you to support him, to grow him. Even borrow him money. Let him develop or build something. After he will give you back, you will abandon him. You change numbers. You can't even answer his number. You won't talk to him. He's nobody to you anymore. This is what we'll be hearing. This is what we'll be seeing in Biafra land. Odumma. Many people who help you. Who do play number papa ndo mmadụ aka na mama ndo mmadụ aka. Ihe mere n'obodo a ma ndị nne mkpabatara ka ma ndị many people mụrụ nwa na be m free of charge. I give money free of charge. Don't pay me interest. I help a lot of people. But more I believe in ego. Ekpehem na ego because as long as 6 feet cheregi, what is ego?
udumanshọn ọsọ hụrụ ị ga-arapịa wee na onye ọbụla na-ekukoba aka were iwe ozu ịbụ onye bịara abịa n'elu ụwa so ka anyị kpara onwe anyị ugwu anụnụ ebe ka asụ nnụnụ ebe ka asụ anụnụ ebe ka ọsọ ebe n'ebe ka ọ bụ na ma kwarịa onwe gị ugwu gụ obere ọgbansị wayo nnọọ ka ị na ọ bụ otu a ka eze gwu wayo a na-akpọkwara gị dibịa onye na-akpọrọ gị dibịa onye na-akpọ gị dibịa wee iwu onye na-akpọ gị dibịa gị na na-agbagba egwu Gambia ibụrụ dibịa omeghị dibịa ihe bụ ụfọdụ ọsụghị bịa ka ị banye n'otu arụsị dị na be nna ya nke dịkwara na be nna gị na ha banye onwe obodo enwe ha arụsị dị iche iche village to village town nwere aja anị obodo dị iche nwere arụsị anaghị abanye nke anwa onwe udu type of ụmụ young youth na ndị young ladies of ndị Igbo ejighị egwu ndị Biafra wayo na ihe dibịa mana ọda part of Nigeria na-eme ihe dibịa ma anụ ọdịsis dị ya ọ na-ana Igbo Enugu Anambra steeti Enugu steeti Anambra steeti Ebonyi steeti Imo steeti Abia steeti Delta steeti ebe a ka ị gara anụ all this rubbish Abia steeti all these places o mere ọgwụ ha na-erezi ere ihe a ga-eji 2,000 naira gwọ ọrụ ha azụrụ 50,000 mmụọ ji ere ọgwụ ahụ ọgbụwara ọrụ akụrụ ada na mmadụ na-anụ everyday mana jee ebe ndị feki dibịa sị na ndị feki eze nwaanyị o jee na mmiri na-ekwugheri o jee na-egbu ehi na-egbu ka arụsị na-eri nkụta onye ọbụla na-egbu nkụta na ezi were esi ite bụ onye ọkọt ka ọ because at the end of the day igbuo nkụta na ezi were sie ite oge ga-erukwe onye ahụ igbuorie ga-atụ ụtụ ga-eji ụmụ ya tụ ụtụ n'iberibe ịmakwana enwere arụsị na-asọ nsọ ịmakwana enwere arụsị ịgaghị egbu ọbara na ọfọ ya ndị Igbo wee nwayọọ respect ya n'onwe unu kwụsị anyway ihe nji ekele Chineke m mbụ na anyị enwego ihe anyị na-achọ ihe anyị na-achọ abịago ka unu zuzudebe ihe anyị na-ezuzu enwe human right maka nke anyị amaghị iche South Africa nwere human right animal human right nwee ebe a na-etiriti ha agba ha ọgwụ anyị batazie na nke eze obi afọ ebe ọ kpụjuru efi na-egbu isi abịa na nke ọgwụgwọ afọ ebe ọ kpụjuru abịa okenegburu onwe ya abịa na nke isi efulefu bụ ịdị ọtụ so ya bụ anụnụ ebe afọ ebe ọ kpụjuru atụrụ na ehi na-egbucha isi human right ọkpụrụ kpọchie gị pịa gị ezigbo ụtarị pịawasịa gị azụ unu rapụ Ebuka Obi aka. I'm so happy for nyanwe mkpụrụ ijere udene ma ọ bụrụ Njideka Njaka onye jiri ọnụ ya na-abụọ wee sị na Simon akpa ya chọrọ ka ọ nwụọ n'ime ọṅụcha mkpụrụ mmiri ọ na-ezuzu ka ọ na-ogodi n'ime ka ama ma isi ọ na-ajụ oyi na mkpụrụ mmiri na ọ na-aṅụ every second onye a kwuru okwu ọ na-eti ikpu nne ya ọ na-eti ikpu nna ya ọ na-asị gị ebe ụsụ ọ mmadụ bụ ife a onye ọ bụ mmadụ nwaanyị onye a na-alụ ebere emere nge ije agwara ngwongwo ha bụ onye ịnọgide ụmụ nwaanyị ụnụ na-afụsi anya enwere ike onye a na-alụ nwaanyị onwe ka ọ mụtara nwa were mkpụrụ ọjọọ ya niile kụị na ụmụ ya echi ha rụbakwa dise na ana asa marọ nwaanyị ijebe agwara ngwongwo ha bụ udene si ya bụ ijele na ndị otu ejewara ụmụ feki dibịa ụmụ feki eze nwaanyị a respect onwe unu jeri trenin ọ bụghị ịnọgide gị bi n'ezi na akpọrọ m n'ọrụ chakara si na ị na-eme ihe mmiri na-ekwugheri na enye onye a na-ezuzugharị
ije na nke Ebuka Obi natuo ya ego gwuo wayo chena Ebuka Obi iwu mmadụ ibe ka ọ bụghị Chukwu. The only thing the stupidness dị n'ime ụnụ ụmụ mmadụ ndị Biafra bụ unu amazi na mmadụ ekere eke ọzọ wuru prọfet ọzọ wuru prọfetes ihe ọzọ ga-bụrụ mmadụ ka onye ha bụ. Ọ bụ ihe niile ka ọ ga-afụ. Onye ga-afụ ihe niile bụ Chukwu. Gị jee ebe ahụ ọzọ na ya deliver gị nye gị ego iriri ọgbadogo gị na-agbazi asịsa very soon na nke endi o endigwo na endi n'enu gị na-enye Ebuka Obi na-egbuo m 72 hours. Chineke kpọọ gị ọkụ dị ya arụsị Nnamdị tigbuo gị aja na Nnamdị na anyanwụ jekọ ọnụ gbuo gị ebe ahụ ogbu n'abalị gbuo gị wabụ anụrụ ebe ibegburu onwe gị onye nzuzu ị na-aza afa karịrị gị nwa ọba nsị asabere arụ kama ije eje chọọ ihe ị na-eme ada na ije eje gbaa bọị ije ejeje chọọ arụ chọọ ebe a na-apachi taya esi na iwu dibịa kwara rọbish kwajuo na be gị na-ewusi ọbara onye gbuo anụ wụpụ ọbara ya na ana ọsụgụrụ anabe nna ya erie mmụọ dotu erie mmụọ nke erie na-ekwu eri ndị nzuzu anyị ga-eregreticha ihe ndị a niile. Ada dị ọra mma ada ndị mbụ na ndị egede iso na ndị ga-eti ekwu ọnụ ka enwee limiti anyị mara e ga-enwe animal human right ka ibe anyị ama anọcha obodo oyibo nọta na Biafra ma anyị nwee Biafra soro ndị zuu na-ezuzu ife ha na-ezuzu eje enwezi ihe a obodo dị iche iche ma Ghana Togo ha nta niile onwe nke ije na be ka o ji mere gị ihe ọgwụ ọkpọsụ jee weta ehi jee weta nka ọ because of ama na ndị Igbo ndị Biafra hụ otu ha zacha ego from ịchọ ego ha afọrụzie mugu bụrụ mugu unamụmụ dondu ụmụ Biafra unamụmụ dondu unamụmụ dondu ka egwudebe unu wayo a unu egbuzi na anụmanụ onye je ya sọbụrụ gị nsogbu jee unu ọgwụ ma ọ bụrụ mata hazi eze akụ jee unu ọgwụ jee gwuo onwe gị ndị iberibe nwere n'ala Igbo and ihe niile bụ small boy amụrụ from 1990 85-90 small boys ezuzu ife a niile unu na ọgwụ ha gbọgbuchakwa unu dị ya mmụọ niile dị n'ala Igbo tigbuo unu niile destroy ya ihe niile a unu nwere. Ndị amị na-agba ọsọ m ebe unu nwere shrine ọkụ ha nwụọra ị na-aza anụ ebe na-ekwu eri oge ọbụla ị na-ezuzugharị ikwuru ije gbuo Ebuka Obi wayo ibidikwa ọzọ ikwuru aya wayo ibe ji iji dibịa egwu wayo ibidikwa ọzọ ihe isi nyere ya 72 hours ka ọ 78 hours look at nwa Ebuka Obi mechie anya mepe anya ọ naka ọgụ ma little power nke ị nwere enwe jawara because inwe ofu mkpụrụ power na onye iberibe ka ịbụ. Respect yourself. Agọzie m ụmụ Igbo agọzie m ụmụ Biafra Chukwu chebe unu duwe unu ịchọọ ịmụ dibịa ijere mụ dibịa amụ ọ ga-adabụrịrị gị dibịa amaghị gị hapụ ọ makwara gị jee trenin ọ bụghị dibịa amaghị ibido kwakọba ngwongwo ihe ị na-amarọ. Enough is enough. Anụnụ ebe shut up your mouth and respect yourself. Ewu Gambia fake dibịa fake eze nwanyị everywhere every corner na Biafra land every corner na Igbo land fake dibịa fake eze nwanyị. Shame on you people.